Ofugbolo woshi nke nna m kere pinokwa ya. Nwanne gị nwoke. Kedu afa nke ahụ? Nke ịtọkọ nke tọrọ. Nke tọrọ. Agwụ nwanne gị kwa ka ejire maka oshi atụrụ n'obodo. Agwụ nwanne gị kwa. Nke gị nwa bụ oshi ọkọ ka ị na-ezu. Ma akwụ ndị na-egbu na mbụ ka ọkwa ya. Mechie ọnụ. Ọkwa akwụ ndị na-egbu na mbụ. Gị na-egbu akwụ ndị mmadụ. Ọkụ ị na-egbu ma nke unu ma nke mmadụ. Ma ndị na-ete ngwa m ibe. Ego na gị na-eyela ọkụ ụba ma iruo na-abịa. Asị m ọkụ ụba anyị zuru ego na ka ị ga-ele ya na-abịa. Kedu ebe isi weta iri? Ndị Igbo biko ana m ekele unu hụrụ ihe onyonyo a ihe onyonyo na-agba anya mmiri o zuru ọkụkọ. Onye ọbụla hụrụ nwoke a na-aga mmadụ na lee ajụrụ jọs ofu ugboro ka o zugboro ori aka akparala ya n'ihi na ori anọghị n'ọbara ya. Mana ọnwụ ihe ga-achọpụta ụmụnne ya niile na-ezori ya bụ ndị ori na-anọ n'ọbara bụ na ọnọdụ ndị na-achị ọchịchị dewere ndị a na-achị ihe tinyere ezinụlọ a nke ohi atụrụ, ohi nkịta, ohi igwe, ohi na-enweghị isi n'ọdụ ọhịa anyị na-achọpụta. So biko atụbatara m ihe onyonyo a na platfọm anyị. Ọtụtụ ndị mmadụ wee na-akpọkusi biko na nchọta akara ekwentị nwoke a maọbụ ndị vigilante a ka ha biko na anyị chọrọ ka anyị nweta nwoke a ka anyị gbanwere ya ọnọdụ. Ihe a bụ na-arịkwa ndị vigilante, ọ bụghị onye ọbụla ori ọbụla ka anụ ga na-agba n'iru akwụkwọ. Biko nke a anyị na-emebozi, ndị Igbo na-emebozi onwe ha ya dị ka a gasị na ọghị uri ka eji mara ndị Igbo. Biko ụdị ori dị ụta unu nweta unu ajọs kọshọn ya pịa ya ụtalị ma ọ gịnị hapụga vidio except maybe Chineke chọrọ iji gwa ihe a wee chenji ọnọdụ nwoke a dịka ndị mmadụ na-akpọ oku na-asị ha chọrọ ịhụ ya ka ha gbanwee ọnọdụ ya. Dịka m kwuru na biko onye ọbụla lee na ya kara ekwentị m kpọọ m na fon chatịa m ọp. Anyị chọrọ ịgbanwe ọnọdụ nwokorobịa nwoke ma nwa ma nwokorobịa lee nka ahụhụ emere ya dịka ọwa agadi nwoke. So ma na-arịọ ọ bụrụ na ị na-ahụ ihe onyonyo a biko share this video ka o rute this particular people ndị vigilante makwara family nwe this man. Chineke echetala ya, a chọrọ ịgbanwe ọnọdụ ya ka o wepụ aka n'ori. Biko ya wụ ori agụrụ ya abụghị ha ga-eme. Ndị politishan anyị na-ebukere ego anyị na-agba n'akpa. Leenụ teshiwere ego na-eke Obaseki kamgbe na-ekwu ka akwụkwọ ndị mmadụ ụgwọ 70 minimum wage 70,000 o nweghị ihe ọ ga-akwụ, mana ka a na-eme election asọ wepụtara 2 billion wee kee ndị ahịa o ji azụ votu. The money packed there ga-eji akwụkwọ salary ya were na-eche ka oke game election gaa n'Imo steeti na eri igele election to a particular party. Ọ ego ka eji wee zụọ votu niile nta ndị na-achị achị egwuregwu gbaa n'akpa. Ndị awụ ndị ori ekwesịrị wepụta ha akwụgbuo ha, mana ha ji protector on with police na-echekwa ha. Ndị na-agụ agụ kịta mmadụ ya ga tinye aka n'ihe na-ekwesịghị ikwe awere wetasi ga-egbuo ya. Ọ na-awụ ihe nwute. So biko tụsara m ihe onyonyo ya. Ị na-ahụ ya na YouTube, ị na-ahụ ya na TikTok, ị na-ahụ ya na Facebook, ị na-ahụ ya na Instagram. Biko anyị chọrọ inweta kọntaktị nwoke a. Ọ na-enweta m ga-emekwa na asị na enwetala ya. Enwere group of people na-asị na ha ga-emeke sure na agbanwere ndụ ya. Biko gị nwere onye Igbo ekwuru m ihe ala Igbo edinayela nwoke a ọnọdụ Chineke chetara ya. Chineke echetala ya to change his condition. Ọnọdụ ya butego Chineke ọchị gbanwee. Biko mee ihe a tụsara m ihe onyonyo na biko unu nweta akara ekwentị ya pụọ ọnụ. Biko ọnọdụ ya ga-agbanwe. Achọghị m ikwu ọtụtụ okwu ka emesịa nọ.